Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 33. Ndị a bụ mbuli ije ụmụ Izrel ndị siri n'ala Ijipt pụta dịka usuu niile nke ndị agha ha si dị n'aka Mosis na Erọn. Mosis wee dee ọpụpụ niile ha n'akwụkwọ dịka mbuli ije niile ha si dị n'okwu ọnụ Jehova. Ndị a bụkwa mbuli ije ha dịka ọpụpụ niile ha si dị. Ha wee si na Rameses bulie ije n'ọnwa mbụ, n'ụbọchị nke 15 nke ọnwa mbụ ahụ, n'echi nke ngabiga ahụ ka ụmụ Izrel siri n'Ijipt pụta n'aka dị elu n'anya ndị Ijipt niile. Mgbe ndị Ijipt na-eli ndị Jehova tigburu n'etiti ha, bụ ndị niile e buru ụzọ mụọ, ọ bụkwa n'ahụ ndị bụ chi ha ka Jehova mere ihe niile o kpere n'ikpe. Ụmụ Izrel wee si na Rameses bulie ije maa ụlọikwu ha na Sukọt. Ha si na Sukọt bulie ije maa ụlọikwu ha na Itam, nke dị n'ụsọ ọzara. Ha si na Itam bulie ije jeghachi ruo Paịhahaịrọt, nke dị n'ihu Bel-zefọn. Ha maa ụlọikwu ha n'ihu Migdol. Ha si n'ihu Haịhaịrọt bulie ije gabiga n'etiti oke osimiri baa n'ọzara. Ha jee ije nke ụbọchị 3 n'ọzara Itam, maa ụlọikwu ha n'ime Mara. Ha si na Mara bulie ije bịaruo Ilim. Isi iyi mmiri 12 na ọgụ nkwụ 310 dịkwa n'Ilim. Ha wee maa ụlọikwu ha n'ebe ahụ. Ha si n'Ilim bulie ije maa ụlọikwu ha n'akụkụ Oke Osimiri Uhie. Ha si n'Oke Osimiri Uhie bulie ije maa ụlọikwu ha n'ọzara Sin. Ha si n'ọzara Sin bulie ije maa ụlọikwu ha na Dọfka. Ha si na Dọfka bulie ije maa ụlọikwu ha na Alush. Ha si na Alush bulie ije maa ụlọikwu ha na Refidim, ebe ndị Izrel na-enweghị mmiri ịṅụ. Ha si na Refidim bulie ije maa ụlọikwu ha n'ọzara Saịnaị. Ha si n'ọzara Saịnaị bulie ije maa ụlọikwu ha na Kibrọt-Hatava. Ha si na Kibrọt-Hatava bulie ije maa ụlọikwu ha na Hazerọt. Ha si na Hazerọt bulie ije maa ụlọikwu ha na Ritma. Ha si na Ritma bulie ije maa ụlọikwu ha na Rimọn Perez. Ha si na Rimọn Perez bulie ije maa ụlọikwu ha na Libna. Ha si na Libna bulie ije maa ụlọikwu ha na Risa. Ha si na Risa bulie ije maa ụlọikwu ha na Kehilata. Ha si na Kehilata bulie ije maa ụlọikwu ha n'ugwu Shefa. Ha si n'ugwu Shefa bulie ije maa ụlọikwu ha na Harada. Ha si na Harada bulie ije maa ụlọikwu ha na Makhelot. Ha si na Makhelot bulie ije maa ụlọikwu ha na Tahat. Ha si na Tahat bulie ije maa ụlọikwu ha na Tera. Ha si na Tera bulie ije maa ụlọikwu ha na Mitka. Ha si na Mitka bulie ije maa ụlọikwu ha na Hashmona. Ha si na Hashmona bulie ije maa ụlọikwu ha na Moserot. Ha si na Moserot bulie ije maa ụlọikwu ha na Bene-Jaakan. Ha si na Bene-Jaakan bulie ije maa ụlọikwu ha na Hoa-Hagidgad. Ha si na Hoa-Hagidgad bulie ije maa ụlọikwu ha na Jotbata. Ha si na Jotbata bulie ije maa ụlọikwu ha na Abrona. Ha si na Abrona bulie ije maa ụlọikwu ha na Eziọn-Geba. Ha si na Eziọn-Geba bulie ije maa ụlọikwu ha n'ọzara Zin, nke ahụ bụ Kedesh. Ha si na Kedesh bulie ije maa ụlọikwu ha na ugwu Hoa, nke na nsọtụ ala Edọm. Erọn bụ onye nchụaja wee rịgo n'ugwu Hoa n'okwu ọnụ Jehova nwụọ n'ebe ahụ. N'afọ nke 20 site na mgbe ụmụ Izrel siri n'ala Ijipt pụta, n'ọnwa nke ise, n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, Erọn wee gbaa ọgụ afọ 63 mgbe ọ nwụrụ n'ugwu Hoa. Onye Kenan ahụ bụ eze Arad, onye bi na Negeb n'ala Kenan wee nụ na ụmụ Izrel abịawo. Ha wee si n'ugwu Hoa bulie ije maa ụlọikwu ha na Zalmona. Ha si na Zalmona bulie ije maa ụlọikwu ha na Punon. Ha si na Punon bulie ije maa ụlọikwu ha na Obot. Ha si na Obot bulie ije maa ụlọikwu ha na Iye-Abarim, n'oke ala Moab. Ha si na Iyim bulie ije maa ụlọikwu ha na Dibọn-Gad. Ha si na Dibọn-Gad bulie ije maa ụlọikwu ha na Almọn-Diblataim. Ha si na Almọn-Diblataim bulie ije maa ụlọikwu ha n'ugwu Abarim n'ihu Nebo. Ha si n'ugwu Abarim bulie ije maa ụlọikwu ha n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko. Ha maa ụlọikwu ha n'akụkụ Jọdan site na Bet-Jeshimọt ruo Ebel Shitim n'ala ihe na-adịghị nke Moab. Jehova wee gwa Mosis okwu n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko, sị, Gwa ụmụ Izrel okwu, sị ha, Mgbe unu onwe unu na-agabiga Jọdan baa n'ala Kenan, unu ga na-apụkwa n'aka ndị niile bi n'ala ahụ ala ha n'ihu unu, unu ga-alakwa nkume ha niile nke e mere ka ha yie ihe n'iyi. Onyinyo ha niile a wụrụ awụ ka unu ga-alakwa n'iyi, meekwa ka ebe dị elu niile tọgbọrọ n'efu, unu ga-enwetakwa ala ahụ, biri n'ime ya, n'ihi na ọ bụ unu ka m nyeworo ala ahụ inweta. Unu ga-eketakwa ala ahụ n'ife nza dịka agbụrụ niile unu si dị. Ndị bara ụba ka unu ga-eme ka ala nketa ha hie nne, ma ndị dị ole na ole ka ị ga-eme ka ala nketa ha dị nta. Ebe ọbụla nza ahụ ga-amara onye ọbụla, ọ ga-ewere ya dịka ebo niile nke nna unu ha si dị ka unu ga-eketa. Ma ọ bụrụ na unu anapụghị n'aka ndị bi n'ala ahụ ala ha n'ihu unu, ọ ga-erukwa na ndị unu kwere ka ha fọdụ site na ndị ahụ ga-aghọkwa obi ogwu n'anya unu, ghọọkwa ogwu n'akụkụ unu, ha ga-akpagbukwa unu n'ala ahụ nke unu onwe unu na-ebi n'ime ya. Ọ ga-erukwa na dịka m chere ime ha, otu a ka m ga-eme unu.